Learn Igbo prepositions. Behind. In Igbo, it is called n'azụ. Igbo, English. Number 1 sentence says, osisi ahụ dị n'azụ ụlọ. Osisi ahụ dị n'azụ ụlọ, meaning that tree is behind the house. Remember, we use the same marker to write each word, both in English and in Igbo. Like here, you have osisi in black ink, tree also in black ink. Same thing with ahụ, that, n'azụ, behind, ụlọ, house. We use the same marker to write them for easy identification. Ego nọ n'azụ oche. Ego nọ n'azụ oche. Ego is behind the chair. Ụlọ ọhụrụ